Hello and welcome to Nwada Igbo tutorial. Today, tata, anyị na-aga ịmụ how to sound letter I in Igbo. In Igbo, I sounds E as in even. Isi, isi, isi gị buru ibu. Imi, imi, imi gị mara mma. Ite, ite, eji ite esi nri. Ire, ire, ire gị dị ọcha. Igwe, igwe, eluigwe na ala. Ike, ike, nwoke a dị ike. Ọ gwụla ka ọ ha m n'ọnụ tata, ka ọ dị oge ọzọ. Jisi n'ike na-asụ Igbo maka na Igbo amaka. Ka ọ dị.